Ina akata ya funu de sirigbo nwanu de abago zuta nwa ya ba agbaliche ha oke mmụọ na isi ha de sirigbo nwanu de ofu nwa ka nwili nwanna amụrụ na aja afia de sirigbo nwanu de o ka esemia bọkọ na ekene nwa na asị nwa ya nnọọ echi 1980 nwa ya elubeghị obodo a ude nwanu de morning ogidi molu this is for 2025 tuna kese miano wa kese miano ni ai gwala uno na ga-agwọ ndị mmadụ ọya tata ọ BP ka a na-agwọ ndị mmadụ n'obodo akịlị tata bụ ụka May 13 2025 ụfọdụ ndị mmadụ nọ fe echefu na ife na abọdawa obi anwụlị ka anyị enwe n'akịlị ị na-anya n'akịlị kịta ị afụ na atụ ya mkpịsị okolu ndị ụka gbasago na ihu ma afụ ebe niile juru eju ezigbo obi anwụlị ka a na-enwe n'obodo anyị bụ akịlị ogiri tata so grateful. Ogumilikaisi eje ogumilikaisi ano ya na-abụghị ogidi a na-agụ ya a na-esi bugbo ngo asị na ijele na mmanwụ ọzọ ada akwụ n'ọgbọ ọ ka ọ dị agbaliche na 80s ka agbaliche bịara kilo ogidi the last time so icheki mala how many days how many years ọ bụ afụdebere agbaliche na akịrị yaga eji wee sị mba ka ọ na-adị mma na mmadụ adị echefu nwa amụrụ agbaliche bụ nwa ude agbaliche nwa ude siri bụ nnọọ ine na akịrị obi